Nke bụ eziokwu bụ na ọ bụ na maka ndị nọ, ịghọtago, ndị ga-agaba pụọ, onwere onye na-echebe ụtụtụ na ebe alala ụla, onwere onye ga-emetebe. Ịghọtago ebe m na-eje? Ebe adị free ime ibe sọva, ịghọtago, ebe adị nọ, onwere onye na-echebe n'ụlọ, nwere nni adụrọ ọva natakwaba ejila akaba sie ibe ọbụla ba na-eme, onwere onye ba na ba nọ. Ịghọtago? Dị m wee sị ka m jụọ, maka na ụfọdụ ndị be anyị na-aghọtabie. Ụfọdụ na-asị na onye nwe dị free, ụfọdụ na onwe ebe a na-asị na loneliness. Ịghọtago, na onye ahụ na loneliness, na ịnọ nkịtị sọsọ ya ya emelu ya arụ. Wee na-asị na mụnwa na onwe m wee na-ekwu na o depend ka isi wee bịa. Ịghọtago? Ọ bụrụ na onye na otu ahụ ewerie na loneliness, kweta na loneliness, maka ọ ịbụ onye kwetere bụ ibe ga na-emerie. Ịghọtago? Ehe, ya na ya erulu. Ọ bụrụ na onye nwe kweta na freedom ka ọ bụ, ehe, ịma na ọ na-eme ya enjoy, maka na o nwere ibe na-atọnarịrị freedom.